ụmụnne na-ege m ntị, unu afụgo ụmụnna anyị tata na-akpọpụtala fakọtụ ka papịa zala ọnụ fa inoke ekpefe ikpe. Ihe a bụ the best thing gọvanọ of Anambra steeti mere fa, ịghọtago. Ihe a bụ the best thing because ọ ya ka anyị na-ekwuba okwu ya. Onwe ifefa mesi kpọpụta fakọtụ, ịghọtago, ka kọtụ decide ya their fate. Onwe ihe ha kọmitiri de na kọtụ ga-enye the final judge, ịghọtago. Ọ bụrụ nke a ga-akwụkwa n'ụgwọ akwụ ụgwọ, ọ bụkwanụ na onwere ifefa mere alapụkwafa onye ọbụla anabala onwe ịghọta ife anyị na-ekwu bifo. Mana onwe ife m chọrọ ịgwa unu ebe a, ime onye ebere ya na-emere m ebe a kịta bụ nwanne anyị nwoke a na-akpọ Akwaokuko. Ya bụ onye ebere ya na-emere m ebe a, and ọ bụrụ na gị na ya na-abụ dị na mma, ọ bụrụ na gị na-akwa dị na mma, you know what to do. And gị nwa na-ege m ntị bụ na gị na-akwa dị na mma, ịma ife mene because charges dị ebe akwa nọ, allegedly charges dị n'isi ya. Ọ bụ na ya daizi akapịa ha ya bụ okwu ọnụ, ọ bụ na akapịala ọnya bụ okwu ọnụ, ịmakwa na akwa enwere ike ọma mgbata isi ya na destino. Do you understand me? Or ije chọba ezigbo lawyer ga-defend the bear because enwere allegation against him. Ọ bụ na gị na abụ dị na mma, you know what I'm saying? You know what I'm saying? Because ịma na ọ ya aba anyị na-eti mkpu, anyị na-eti na social media, some of you don't understand there. Yota, some of you now understand there spiritual control physical. Oh yes, some of you nwa believe. Bola fa kunyego ginime. Spiritual control physical. Spiritual control physical. What you don't know is bigger than you. One more powerful. When will it be an ike na ani bagafe go na this generation? Only if generation na if na kako spiritual na eme only if fachi. Only if fachi. Government will humble you. Watch ya fanchani in aka government touchere. Imana onwere ka nsi ekwu okwu, nkwacha gị ya elapia odeba obeloge na afụ the result. Watch ya ife niile akịta government touch na Anambra state. Ma ndị atouch bara atouch, they will never remain the same. Nwanne anyị nwoke bụ Akwaokuko jechagodi ife apụta. For that standard o setigolo onwe, the kind of native doctor Anambra State chọrọ kafa na-eme ama mme ka ọ nọrọ na that standard again, make a hit ma onye Eze Jesus ma fancha niile ya na-afụ today. That standard asetigoro nwefa ga-afịa ha ya na chigatana ya with the kind of rules and regulation dị na Anambra State gbasara ndị native doctor. Ọ bụrụ ime ọnụ, ọ bụrụ ikwu na iji ọgwụ. Ihe m na-agba gị ife abụọ na ife karịrị nte bakwutere nte n'ọnụ. Onye ebere ihe na-emere m ebe ahụ Akwaokuko. Ndị ọzọ wụ just a minor case. Na aghọta ife anụ na-agwa gị, Akwaokuko bụ onye ebere ihe na-emere m n'ihe a niile for enough. Maka ọ ya aba na-ekwu okwu, some of you na-ada like ige ntị, ịpụta na comment section na-akọfụsị akụkọ.
pụta na small comment section ị na-akọfi ejila emotion or sentiment were eje court na ọtụ ife a na-agwa gị mana mara ama that na fanati ija none of them will remain the same. Onye nke nwanne anyị nwoke jere eje bata agwa m unu that he will never remain the same. Ọ ga-enwe some changes. That is the simple truth. Ịgba gọọmenti dịrị ọfa apịa gị ntị na ana ikwete na ọ na-eme. Yọta ihe a bụrụ matter of na ị nwere ọgwụ spirit sige spirit asụrụ ọgwụ ezuzuo n'ụwa ị mara na human being dị in charge here. Na otife a na-agba gị the reason ya mpụta ebe a na-apịa gị ihe a nwayọọ nwayọọ ka ị ghọta that na ịchọ ime omenala chọọ ikpere chi gị na village gị o nwere ka ndị be unu si eme ya. Omenala ndị Mbaise na omenala ndị Anambra abụrụ ofu ife. Ịghọta ife a na-agwa gị omenala ndị Agụleri na omenala ndị Anọcha abụrụ ofu. Omenala ndị Ọnịcha na omenala ndị Njikọ Ọka no be the same thing. Ọgụ nwere ka ndị be unu si ome omenala ị na-ịchọ ime omenala na obodo gị nwere ka unu si eme. Igbo nwere omenala jikọrọ anyị niile anyị ma nke afọ. Na ọtụ ife a na-agwa ya agbatara ya awapụta asị na Igbo na-asụ n'onu mana asụ udo bụrụ ofu. Ịghọta osu anyị na-anụ ịma na ọ bụrụ na anụ Igbo niile nwere osu. Oru na-anụ ịma na ọ bụrụ anụ Igbo niile nwere oru. So mmadụ apụtazina na confuse gị with his own ideology. Today pụtara ise na ịbara na agbara. Kedu maka mmụọ nọ na bụ na o nwere mmụọ nọ na be unu iji wee baa n'obodo ọzọ ijebe agbara ka nke nọ na bụ na ada alụ ọrụ a na-agwa unu okwu na ada anụ ife ị na-agwa ọgwụ feed that na ọgwụ ga-esi evu gị akụ aka ige ntị. Gọọmenti bụ the God mụ na gị na-agbanwe n'ụwa apart from spirit being dị in charge of nature. Mụ na gị na-abụbụ nature. O nwere forces mụ na gị na-aba ada afa ya amarọ maka ya. Ya bụkwa ịnọkọta efu ebe nature na-react karịrị human power. Ị na-aghọta ife a na-agwa gị mana apart from ife ileba ama niile nature na-egosi mụ na gị na-abụ and the next God bụ gọọmenti. Izuzu ebe gọọmenti nọ fa agbaele gị fim ịma nenecha oyi abụrụ adịmakọfusịrị gị akụkọ mana onye eberie na-emere m n'ije abụ Akwaokuko because ọ dị somehow kind n'ife some certain things na-afụ be ya na ụda amala ọ na-eme. That's why m ji wee pụta na asịrị na ebere ebe ihe na-emere m. Mana kedu maka the aspect of na a na-eme ihe dị agha Igbo si na onye ekotelu ọgọdụ ekotelu ya na-azụ ụgbọ na n'ihe ohimiri na-ekwu ọ bụrụ mbọsị akụkụ ọ na-ekwu jiri nwayọọ before itinye onwe gị na trọbụl maka na gbalagbala fere oke ọ bụla ala. Igbo si na-ekwe n'aka gaa nku aka ọ bụrụ mkparị. Mma apụta ebe a na-agwa gị eziokwu ọjụ ngwa ngwa na-ajụta ife ụta okwe ngwa ngwa na-ekwetakwazi ife ụta. Jiri nwayọọ and be contented with whatsoever you have. Ka emesịa na ụmụnne na-ege ntị.